Igbo ekele m unu. Ama m n'ụlọ ụlọ hụrụ ọfụma makwara na ihe ekwuru ka a na-eme, makwara na aka Chukwu nọ n'arụ unu. Nwanne m nwoke a bụ Maazị Uchenna Ijegalụ apụtala gosi apụta n'ọgwa ọzọ taata kwa iwetara unu ozi ahụ ma akụkọ anyị ma anyị ekwu okwu nọ n'ime anyị bụ ndị Igbo mbụ emume a nke anyị na-ewetara unu na Prosium RTV. Ekele m unu taata. Anyị abịala ọzọ taata itinyekwa ọnụ na ihe anyị tiri bụ ọnụ mbụ n'izu ọzọ gara aga nke gbasatara ihe isi ike dị n'ala anyị Naịjirịa. Maka na ndị Igbo si na uche bụ agba, onye ọbụla nye nke na-agagharị. O nwere ka ga-esi ekwugide ka ọ karịa, mana ọ na-adị mma ekwuo ya ọzọ ka onye anụghị ọbụ mbụ ọnụ ya ka ọ ghara ịdị na ka ọ bụ asịrị ka a na-asị, maka na eziokwu na-akwụ nnọọ ụtọ. Ụmụnne m na ụmụnna m na-ege m ntị, anyị kwubu na eziokwu na ihe isi ike dị, ọrụ adụghọ, nri adụghọ, o nwere ebe ọbụla na-atinye aka na-aga aga na Naịjirịa taa. Mana o nwere obodo ọzọ anyị nwere. Obodo a bụ obodo anyị Naịjirịa. Anyị ama uwe maka mgbamume gịnị hapụ ọgụ. Anyị ma hapụ ihe ala anyị Naịjirịa maka na agụ ụlọ. Nwanna, ihe ọbụla mebiri emebi a na-edozi edozi. Nwatakịrị dakwana na klaasị ụlọ akwụkwọ, ya na-eme bụ emegherie klaasị ọzọ, o meghere ụlọ akwụkwọ ọzọ ka o nwere ike ịmụtagharị ihe ọ mụtaghị ọfụma. Ụmụnne m na ụmụnna m, ayịyọ nna ya unu tata bụ ka unu nyere m aka wee gbasa ozi a nchọrọ izi unu tata. Ihe ọjọọ abụghị ihe a ji eme ihe ọma, maọbụ ihe ọjọọ abụghị ihe a ji akwụ ụgwọ ihe ọma. Na-agụ ụzọ n'obodo eziokwu. Ọ nwere otu ndị m fụrụ na-ajụ na-asị ya ka ịkụsi ife obodo Naịjirịa ofu onye ama ọsọ. Ị na-amakọrọ ọsọ nke gịnị? Ọsọ anyị na-ama abụghị ọ bụrụ ya a ga-edozi obodo anyị Naịjirịa, maka na ndị Igbo si na mmiri dọrọ n'eju dọrọ nwa nkịta. Ịgbasi ọsọ ọdụkwara ebe ọ nọ. Ihe anyị ga-echebe, gịnị ka anyị ga-eme ka ihe a wee dị mma? Gịnị ka anyị ga-eme ka anyị wee tụgharịa ihe a ka ọ bụrụ ihe mara mma? Gịnị ka mụ na gị na-abụ ga-eme? Gịnị ka ụmụ okorobịa ga-eme? Gịnị ka ndị okenye ga-eme? Gịnị ka ndị na-etote etote ga-eme? Gịnị ka ụmụaka ga-eme? Ọ ekpere ka anyị ga-ekpebe? Ka egwu ka anyị ga-agbawa? Ka anyị gaa na-atụkọta eruru? Ka anyị ga-agbakọ ọnụ wee gwa onwe anyị okwu? Gịnị ka anyị ga-eme ka ihe dị na Naịjirịa wee tụgharịa wee dị mma? Agụụ ka a na-ekwu okwu ya, ka ndị na-atọgharịsị mmadụ ka a na-ekwu okwu ya, ke ka a na-ekwu okwu ya. Anyị mara na nke a dị, mana nke a ma hapụ emezi ka ncha niile tinye aka n'ihe ọjọọ. Maka na a bịara obodo, a ga-enwerịrị ndị na-edozi okwu, a ga-enwerịrị ndị na-eme ka ihe na-aga ọfụma. Achọrọ m ka ị soro na ndị ahụ na-eme ka ihe na-aga ọfụma. Achọrọ ka ndị na-ege m ntị tata ka ị soro na ndị na-eme ka ihe niile nke a na-eme na Naịjirịa na-aga ọfụma. Maka na nke a ga-enye gị ezigbo ugwu, ọ ga-enye gị ezigbo nsọpụrụ, ọ ga-enye gị ezigbo mgbanwanye, ọ ga-enye gị ezigbo okwu, nye gị ezigbo ihe dị mma ị na-achọ n'ụwa. Maka na tigbuo na zogbuo ama nji wee mee ka ihe ga ọfụma. Ụta nọ tata, ọ bụrụ na ọ dịkarị mma, aka mụ na gị na-abụ ụmụ Naịjirịa. Ya ka m ji wepụta taa na-asị, ọ nwere ihe anyị ịma amahọ, nwee nke mma ịmahọ. Ọ ga-adị mma ịbịa mụ na gị anọrọ a na anyị nọkọta ọnụ wee fụ na ihe na-aga ọfụma na ala anyị na Naịjirịa. Ka ozi ihe anyị ga-eme n'uche nke m, maka na uche bụ akpa, onye ọbụla bụ nke ya gagharị. Ị gaghị ewe maka na ihe adịghị mmadụ ji edobe ije zuru ya. Ị gaghị ewe maka na ihe adịghị mma mmadụ edebe ewu ya ije kpụrụ ewu lelee. Ị gaghị ewe na ihe adịghị mma ije tọrọ mmadụ na-akpọ ndị be ha ka ha ụda ego. Ị gaghị ewe na na-agụ ụdọ ije na-atịasị aka n'ime ihe gbasatara ụmụ ọgwụ ego na ndị otu ya. Nke na-ewuweri kịta bụ nke ndị ụmụ okorobịa anyị na-ezu, nke ha na-emeri, nke ndị bekee na-akpọ yahoo. Nna biko, kedu uru dị n'ihe anyị na-atinye aka n'ime? Kedu uru dị n'ihe a na-atinye aka n'ime? Onye ekwensu bụkwa weta isi were isi. O were aka ekpe nye gị, aka ekpe nara gị ya. Ibe ọgaranya tata bụ echi maka na aga ụdị. Nne gị na nna gị nwụrụ oge ha nwụọla. Ha jisi ike gbaa mbọ wee zụọ gị bụrụ mmadụ. Tata chi gosi ha n'ike ha wee mara. Ọkrọ ada aka onye toro ya.
mana tata ka ihe anyị na-afụzi na Naịjirịa n'ụwa niile ọkwụrụ na-achọzi ike onye kwụrụ ya. makwara na ebe onye ọsọ rụrụ na onye ije ga-eru ya. Ihe dị iche bụ nnọọ ndidi. Ihe dị iche bụ gịnị? Ndidi na oge. Wepụ aka n'ihe ọjọọ ka ị ghara ịsa na agụ ume n'ihi isi ike Naịjirịa. Ọ bụrụ sọ gụwa nọ na Naịjirịa. Ihe anyị ga-echebe otu anyị ga-esi nọkọta ana gbakọ ụgwọ anyị okwu ka ihe wee gaa ọfụma, ihe wee gaa ka esi achị ya. Ndị okenye na-ege m ntị, dọọ na ụmụaka unu aka na ntị. Ụmụaka na-ege m ntị, geenụ ntị n'ihe ndị okenye na-agwa unu. Gwa bụ okenye ọjọọ na-adụ nwatakịrị ndụmọdụ ọjọọ ka ọ tinye aka n'ihe ọjọọ. Aka enwe ka ị ga-ewepụ n'ofe tupu ọwa aka mmadụ. Inu ekwuru aka enwe ka ị ga-ewepụ n'ofe tupu ọwa aka mmadụ. N'ihi na ihe adịghị mma. Nwoke na nwaanyị na-ege m ntị, biko ndụmọdụ a abụrụ ha ga-ebịa kwutubie, maka na a na-agwa ntị anụghọ, ebepụ isi ma ntị ma ọnụ ma anya ha nchapụ. Ọkamma na ntị nụrụ ihe a na-agwa ya, n'ihi na ndụmọdụ bụ ezigbo ihe. Ndụmọdụ dị mma bụ ezigbo ihe. Gị ụmụ nwaanyị na-ege m ntị, gị nwoke na-ege m ntị, kasịgo unu na mbụ. Afọ m bụ Maazị Uche Ijegalụ, nke na-afụ na ihe gbasatara emume ya mbụ anyị bụ ndị Igbo na-aga ọfụma na Prosium RTV. Ị mara mgbe ọbụla m bịara na steshọn a, m na-adụ nsupelụ Prosium ya sa spell ya na bekee, maka ndị amụrụ ka esi akpọ ya. Ihe ọ bụ Prosium ka esi spell ya na bekee bụ PROCYON. ije na-epinye maọbụ www.prosium.rtv inweta anyị na anyị bụ ndị Igbo. Nwanne biko gee m ntị, o nwee ihe ịmama amahọ, onwe nke ịmama amahọ, oge nke mma ịmahọ. Bịa ka anyị chịkọta ọnụ. Onwe nnọọ ahịa ị na-azụ ma onye ọbụla ị na-eme ịchọrọ ka anyị mara, ị bịa na Prosium ma ya chịkọta ọnụ, anyị anọkọta na-akpa nkata kwụọ niile mara ihe ị na-eme. Maka na ị nọrọ ofu ebe nnọọ, ndị Igbo si na nọrọ ofu ebe ekiri mmọnwụ, ịgbasa ozi ndị mmadụ amara n'ihe ị na-eme. Ọkụ ị na-aghọta? Ịchọ ịnweta anyị n'igwe ntị, ị ga-enweta anyị na 08094646206 maọbụ nwetakwa anyị na 08122807671. marakwa na ihe ọbụla gbasara ndị Igbo na-atọ anyị ụtọ. Makwara ihe ọbụla gbasara ndị Igbo na-eme m n'obi na-atọ m polina. Nwanne na-ege m ntị, biko gbaa mbọ ka ị na-amụke dịka kpakpando ahụ nke egbuo, n'ihi na ndị Igbo na-ebi enyi. Aka m nwanne nwoke ahụ nke a kpọrọ Maazị Uche Ijegalụ. Ka ọ dị ụbọchị ọzọ anyị fụrụ, ekele m.